Ọ dị on na bido kịta rekọd ba. Mana ụlọ na-agba ma ọ emechaa ndị iso bịa unu agụọ ibu n'okpuru ma ha na-eji aka ego akwa ọ bụ anyị na-ekwu asụsụ Igbo ndị Igbo nọkọ ha na-asụ gịnị bekee ha na-arị ụlọ ha na-asụ ụmụ ha gịnị bekee anabatara Igbo ebe ha na-agụ ego ka ebe ka asụ Igbo ga-esi mere n'ụlọ akwụkwọ a ọ dị ebe a ị narịrị ịjụ ya prịnsịpal Tiana nwere akwụkwọ a na-akpọ obibi ndụ ndị Igbo elele 5,000 copies. Ọ ga-abata n'ụlọ akwụkwọ ọbụla ya ka anyị na-aga ihe nke ise akwụkwọ na-abata anyị ekwere okwe ndị Igbo na-ehere nnabata ana m ekele unu nnọọ anyị ma ebe ụlọ gbachara ụmụnye ndị kụrụ ebe ha mkpere ka na-elekere isii na nwee ike na ebe a daalụ m anyị na-ekele unu ọ ga-abụrụ unu mma n'afa Jizọs Igbo a ga-adịrị na ọ bụ na anyị kwe onye kwe gị na-eme ndị otu Sowakwa Igbo ṅụrụ iyi na ha ga-eme ikpe niile dịkpa n'aka ka a sị wedere anyị ga na-eme unu ga-akwụsịkwa ụfọdụ mgbe anyị ga-aga ya na okwu nnabata nke mbụ okwu ụfọdụ ga-na-asị ọ bụkwa na nke ndị Night of St. John ka a na-akpa nzukọ otu Sowakwa Igbo enweghịzi ụlọ Women Development Center ebe a ga-eje eburu bịara eburu batara na night baro night a na-achọ ka agbahata ụlọ n'ụlọ night azụzụ ya abụghị ihe ihe anyị ji eburu ya gara ebe a ndị otu ka agbara maka ebe kamgbe anyị bidoro anyị enwere ebe anyị ji arụ ọrụ ije Women Development Center iji gị ohu narị puku naira na iri ise ị gaghị enweta Women Development Center 150,000 o nweghị na ọkparị akụ ya asị anyị bịa nkịtị ewepụ ndị ụka a na-egekwa ntị ewepụ ndị ụka ahịa na-emechigo mana ọ bụ ndị ụka hụrụ na ihe anyị na-eme dị mkpa wee na-asị anyị bịa na na-anọ na nke anyị nzukọ gara aga ndị bịara nzukọ na ndị otu Sowakwa Igbo kwuo na otu mgbe kedu ebe anyị nọ na nzukọ ahụ kwuo na ya kwụsie na ike ọsensị gịnị Ọka etu a ka anyị si akọgharị nke gara aga bụ na ọsensị ka anyị jere iwe nọrọ na họlụ anyị na-anọ n'elue ọ bụrụ na o nwere ihe ha na-emezi na ya unu ụmụ ebe fa mepere anyị nọ nzukọ ebe ka fa mepere anyị nọ nzukọ n'ime ụlọ ụka ebe ụka ebe fa mepere anyị ife si debe mkpa anyị mee ka anyị ga-asị na ebụtụrụ anyị akasị anyị kpatara edozichago ka oche anyị wee sị ma ọ bụrụ obodo nsọpụrụ ahụ dị na ya na anyị na anyị ga-asọpụrụ unu karịa ka o nyere anyị na anyị nọchaa nzukọ